Foundation for Improved Living Standard WOFILS na nchịkọta aka ọnụ Nwafor Orizu Demonstration Nursery and Primary School Ọka nyego nkọwa banyere ịgbasa ozi maka dyslexia yana ime ka amata na ọ bụ ụzọ esi enweta ike yana ụzọ esi akwalite agbammbọ na ịdị uchu. Emerụbere ya bụ mmemme n'Ọka. World Dyslexia Day bụ ụbọchị ya na-enye nkọwa n'ụdị pụrụ nnukwu iche yana inye ezi nghọta banyere ihe ọ bụ dịka o si wee metụta ọnọdụ ịgụ akwụkwọ, ide ede yana ịdị na-eme nsupe. Ọ bụrụ ihe ga na-eme na ihe gbasatara ọgụgụ isi mmadụ ga-ana n'iyi. Emmanuel Chigbata wetara anyị akụkọ a. Ya onye isi chịkọbara ya bụ mmemme bụ Odoziakụ Nneka Ọnwụdịnjọ tinyekwere ọkammụta Udoye ma bụrụ onye odeakwụkwọ nyegara WOFILS mere ka amata na ọ dị oke mkpa ka a na-akwado ụmụaka nwere ọrịa mmụta. Ebe onye isi na ya bụ mmemme bụ Maazị Obiora Nwachukwu nke ọ bụ Maazị Egwuatu Samuel nọchitere, tinyekwere otu onye nkụzi na ya bụ mmemme bụ Dọkịnta Ndidi Ọnụigbo kpọrọ okwu ka ndị eji okwu ha agba izu nakwa ọtụtụ ndị mmadụ bụrụ ndị ga na-ekwu okwu etu a ga-esi mebilaga ọrịa mmụta ahụ ọkachasị n'ebe ụmụntakịrị nọ. Site n'Ọka, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.